Ụtụtụ ọma nọ, ụtụtụ ọma nọ, ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma ụzọ mmiri. Tata bụ Orie. Isi ka chi Orie taa retara anyị ndụ, retara anyị ife udo na ọṅụ, retara anyị udo na ọganiru. Ife anyị na-eme ya gaba. Si na ife anyị ga-elibiala anyị, nke ya eli anyị gbara anyị ọsọ. Si na onye efu anyị wee lọta nwa ya nwụrụ anwụ ọzọ nwụkwa. Anyị siri ewebelu ugobelu, nke si bi ebekwana ka nkwụ kpọọ ya. Si na anyị azụ ka afịa, mana anyị ya ana ka afịa. Si na anyị adị ka echi, maka na echi ada agwụ agwụ. Ise ụmụ Igbo, chetakwa na akakwa m onye nke gị. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Maka na ndị ọdịnala anyị na-agbasakwa ozi ọma. Ozi ọma nke anyị kachakwa wee bụkwara dibịa Igbo. Isiokwu ji maka ya wee bịa tata bụ na o nwere ife nsị ka anyị chegharịa uche na ya. Gị bụ onye ọma na-ege m ntị, bụ onye Igbo, ọkụ maka gị ka nji bịa taa. Ka ya bụ okwu nji maka ya wee bịa taa. Isiokwu nji maka ya wee bịa taa bụ maka na ọtụtụ ndị mmadụ na-achịta azụ n'ọdịnala Igbo. Maka gịnị? Na fa na-eche n'ọdịnala Igbo bụ ebe a na-agwọ ọgwụ. Ihe ụfọdụ na-abịa n'ọdịnala ka a chụọ, ka emee revenge. Ije ụwa. Ụfọdụ na-abịa ka ekedo nwoke mmadụ ma ka ekedo nwa mmadụ. Chineke, African magic emegokwana anyị ive. Gị nwa bụ onye Igbo na-ege m ntị, ọdịnala Igbo abụrụ ebe a na-agwọ ọgwụ. Yes, onye ọbụla na-eme ife ọdịnala na-asọ ife ana na-asọ. Onye ọbụla na-eme ife ọdịnala na-asọ igbu mmadụ, ịkwapụ ọbara n'ụdị ọbụla, ịnapụ mmadụ ihe ya n'ike, idina nwunye mmadụ, maka ihe ndị a niile bụ ihe ana na-asọ. Idina nwanne ya na ọtụtụ ihe ọzọ dị iche iche bụ ihe ana Igbo na-asọ. Kedụzi ka onye na-asụ nsọ a ka ị ga-esi wee bịakwute ya si ya gbuo olu gị mmadụ, o mee ya? Achọrọ m ịgwa gị tata na enwere difference between occultic power and a homogeneous power. Occultic power bụ all these foreign powers, ndị sikwa ebe ha ma wee dọta ike, ndị ogboni na ndị otu ha. Ebe emelu gị magic, agwọọlụ gị ọgwụ, ifeanyị bido tata na gaba ị ga-anụbazi ya ngozi ọga. Nkechi from today, nwoke ọbụla afọ gị ya ha etie gị ọgaba. Mana mara na ọgwụ na-egbu. Ọgba egbe na-esi n'egbe ana, ogbu mma na-esi na mma ana. Ife onye ma bụ ihe na-amakwa ya. Ọgwụ abụrụ ezigbo ife. Ọgwụ ajọka, ọgwụ dị njọ. Maka na igwosi ọgwụ welu ya wee ife ikwesị inweta in next 20 years, ịdọkpụta ya within 2 years, were ọgwụ wee dọkpụta ya. Ụta ka ị ga-esi wee short kwa your life. Ụta nwa ka isi eme introduce foreign and bad and evil energy na your family. Mgbe ị pụwala echi, ọtọment bụ ụmụazụ gị. Ọgwụ dị njọ. Ọgwụ na-egbu egbu, ọgwụ anaghị azọ ndụ. Mana ọ bụrụ na ị chọọ iso the natural
process or the natural law of nature. Kedu ife ị eme gị nwa bụ onye Igbo na-ege m ntị? Maka ife nji ekwu ife a niile bụ na ọtụtụ ndị mmadụ emego onwe ha engage na mess ha na-amarozi ka a ga-esi wepụta na ya. Honestly speaking, because na ndị ụka ọbịa anọgo na ọta ha wee mee gị ka ị malụ na ndị ọdịnala dị evil. Then mgbe mmadụ ji wee mezie gị ihe ma mgbe ihe ji wee gbajuo ụdọrọ gị, chefuzie na o nwere Chukwu ị na-ekpelu na be ndị ụka ọbịa anwa. Because of na ha epentigo ndị ọdịnala na ha bụ ndị na-eme ihe ọjọọ, iwe gbarụbịazie na ọdịnala si na ị chọrọ ịgwọ ọgwụ ka ị revenge ya, ma ọ na ị chọrọ ịgwọ ọgwụ ka ị fọsụ nwa mmadụ ka ọ nụba gị, ma ọ na ị chọrọ ịgwọ ọgwụ ka nwoke mmadụ hapụ nwunye ya fesie gị. Onye mechaa were isi ya bụrụ ife o metalụ n'ụwa. Hapụkwe n'igwe a na-agwa gị o ihe a niile kama n'ụwa nke ị na-asa abụchara ịnwụọ ị na-achịta ụwa ọzọ ịsọfabịa. Ask yourself ife ị na-atada afọ ya kịta, o nwere sọm afọ ị na-ata nwere ike ọ bụrụ ife imeta n'ụwa nke ọzọ ị bịara. That is the reason why ị ga-eji wee dị careful n'ụwa nke ịnọ, ka ihe afọ inwekwa carry over. Ọ ya gbabụ na ịtasịrị afọ ya n'ụwa enwekwa ịbịa ọzọ ịtabakwa afọ ya. Topic for another day. Mana ife m na-ekwu bụ na o nwere uru ọ bara mmadụ ịgwọ ọgwụ. Na onye ọbụla na-achịta n'ọdịnala Igbo mara na ọdịnala Igbo abụrụ ebe a na-agwọ ọgwụ. Na onye ọbụla ịfụ na-agwọ ọgwụ jiri ọdịnala na-ekpuchi onwe ya nwere ebe ọzọ, o nwere ife ọzọ ọ na-adị ekwu, o nwere ife ọzọ ị na-amarọ. And onye ahụ ga-agwalụ gị ọgwụ ya agwa gị the after effects of ọgwụ ọ na-agwalụ gị, ọ ya agwa gị the implication of ọgwụ ọ na-agwalụ gị. Ife ọ chọọ achọ m na-eme yahoo, m na-eme business, achọ nka m na-epik ife na-eme na-aga aga. You don't want to follow the natural process. Asị gị mezie echi gị jụ ịchọrọ ya gwam onye gị gwam echi asị gị weta pantị nne gị ma ọ weta pantị nwunye gị. Ị marọ nwanne echi nwaanyị ọbụla gị na ya mekọrọ destiny ya aga, onye ọbụla gị na ya mekọrọ onye ahụ anwụọ. Ị ka na-asị m na ị ka bụ mmadụ ka ọ na another spirit possess be gị na-eme ndị mmadụ like that. Ego ụwa dị mma, o nwerekwa ife bụ ụwa ma ọ na ndụ na-atọ ụtọ ma ewezuga ego, maka Chukwu mma na ọnwụ dị without ego. Mana nke bụ eziokwu bụ na ife kwesịrị ka eme ya ka esi wee kwesị ime ya. Onye ọbụla bụ dibịa chọrọ idite ndụ aka na-agbara ọgwụ ọsọ. Ụta ka gị nwa bụ onye Igbo chọrọ idite ndụ aka ga-esi wee gbara ọgwụ ọsọ ka ị nwee ike idite ndụ aka. Ọ ya bụ ị na-atụmoro ngwurugide mma ka ọ hafụ ibu imeta idosala ụmụaka gị wee na. Ife na-achọ ikwu okwu ya bụ na gị nwa bụ onye Igbo na-ene m anya, na isi na ịchọ onye na-achịta azụ n'ọdịnala Igbo, ife mbụ ya emebi ịgba afa. Gbagodo afa malụ ife dị n'ụzọ gị, gbagodo afa malụ mmụọ na-eso gị na-agbago ụgwọ. Mmụọ ọbụla na-eso gị nwere ngọzi ọ ya enye gị ma ọ bụ na ị marọ. Asị gị na chi gị na-anaghị oke, it means na chi gị chọọ ka inye ihe ka ọ kwudolu gị ka ịpụta ife. The same thing with ndị ichie gị. Asị na aja na be nna gị chọrọ oke n'aka gị, ị ma na ndị nọ na ngwuru be nna gị they want to rise and bless you. Asị na aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri, imelu fafa emelu gị. But no, anaka ngwa gị ọ bụ na ịchụkwacha mmụọ niile dị n'ụzọ gị, chụkwacha mmụọ niile ndị na-anaghị oke, ma ndị mmiri gị o, ma ndị chi gị o, ma ndị ichie gị o, ma aja ana gị o, ma mmiri chi gị o, ma arụsị o, ma ọ bụ na mmụọ ọdịnala na gwurube nna gị, chụkwa ha gị na ndị anyị na-adịrị na mma. Ịkwụ ngọ unu adịrị na mma. Don't separate. Mmadụ sị gị separate, don't listen. You align, you make peace. Cheka ngwa gị mmụọ niile ga na-eje na-ewetalụ gị ngọzi. And ife ọbụla fanyelu gị abụrụ ife ga-enye gị joy. Inweta 100,000, ị mara ife ji 100,000 gị wee mee, ị na-afụ anya mepụta something dị tangible. Ọ bụrụ na ijeje gwọ ọgwụ mana inweta 5 million, nweta 6 million naira, mara ihe iji ya wee mee. Ego bata gị n'aka pịam ọgbarikosịa. Gị nwa na-eje ịgwọ ọgwụ, ị na-enekwa ndụ ndị jere gwọ ọgwụ anya. Iche na ndị ọdịnala niile na-agwọ ọgwụ. Ka ngwa gị onye ọbụla pụtasị gị na ọdịbịa Igbo
mana ọ na-ekechi, ọ na-afịkọ. Onye ahụ abụrụkwa dibịa Igbo. Anyị na-agwa gị eziokwu, ọ bụrụ dibịa Igbo. Iji ejeje lụọ ọrụ na oke ite, bunye unu oke ite, unu eburu nọta. Mgbe ị ga na-agwa onye ahụ okwu oke ite, ya jụkwa ya the after effect of oke ite ọ na-emelu gị. Iburu ya nata, ọ sị gị wụbalị ya, nyebi ya hot, nyebi ya nkịta, nyebi ya nka, nyebi ya nka. One day ọ demand ba isi mmadụ. Ọ bụrụ na ị marọ na oke ite bụ ọgwụ agwọrọ agwọ ka o jee chụtaba ego, malụ. Ọ bụrụ na ị marọ na oke ite bụ ọgwụ ego ahụ ị na-anụ, ị na-awọchị na fim, malụ ya tata. Malụ na ime oke ite n'itinye ego onwe gị n'ife kalee gị. And at this point, you can even give them your mother. You can even give them that your wife that you love so much. You can even give them that your father that you love so much. Fe na-ekwu bụ ka anyị jiri n'nwayọ. Ịbata n'ọdịnala Igbo, onye ọbụla si gị bịa ka o meelu gị, nna nne waa. Ọ bụrụ onye ahụ ekwuru okwu ịchịkwa mmụọ dị n'ụzọ gị na-agbago ụgwọ, because ịchịkwa mmụọ ndị a, mmụọ ndị a bụ ihe na-anọchi gị ụzọ, na-block your blessing. Ịchịkwa ha enye gị efe, jee na-achọtalụ gị ego. Ọ bụzie na ime onye bụ na ịbụzi onye ma WhatsApp, ị na-achụzi aja ihe ọma. Ịchịkwacha mmụọ ndị a, ị na-achụzi aja ihe ọma. Ịnọkata ị na-akpa ire ọma, ụzọ ga na-aga. Ịdịte ndụ aka na-emepụta ihe ka ibe gị si emepụta ihe. Ya bụ ife na-ekwu bụ onye ọbụla wepụ aka n'ọgwụ, na ọgwụ adịrọ mma, ọgwụ ajọka. Adịm agwụkwa ọgwụ, adịm agwọlụ mmadụ ọgwụ. So na mmadụ ejekọ ụdị isi m wụta m nọkịta na ngwa ọlụ ya, na-akọ m agwọbeghị m onwe m ụfọdụ ịgwọrọ mmadụ. Ife nna ọ bụ na ana m akpa na ana-akpa n'ọfọ. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Ọ bụrụ na o nwere ife na-agbagwoju gị anya gbasara ihe nkụzi taa, ma ife ndị nkụzi na mbụ, ma ọ gbasara ife ọbụla na ọdịnala Igbo, ma ọ na-ịchọ ka agbalụ gị afa, ma ọ na-ịchọ ka alụ ọlụ gị ọlụ, biko dere meseji na my WhatsApp nọmba 070-373-11663. Ngwa ka emesịa nụ.